Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụ ụzọ na-agwa Chinedu na ime ahụ na-acha ya, na-ere ya ọkụ n'ihi oke ose. Ọ dịghị ụra m hiri n'abalị, afọ malitere sawa m n'ime abalị. Nke ka nke, ike na-ere m ọkụ, na-afụkwa m ụfụ. Ọbụladị ugbu a anọkwataghị m. Bido taa gawa, naanị mkpụrụ ose 3 ka ị ga na-etinye na nri ọbụla chọrọ ose. Mkpụrụ ose 6 bụ maka ite ofe. Chinedu nwere oke ọṅụ n'ihi na nna ya ukwu akwụsịra iribiga ose oke. Nke a pụtara na ose agakwaghị egbochi ya iri erimeri. Ọ bụkwaghị oge ọbụla ka ọ ga na-ata ahụhụ ịhụ ose. Naanị ihe gbara ya gharịị bụ ihe ya ga-eme ofe ha rifọrọ. Nna ya ukwu ajụla iri ose. Anaghị etufu erimeri n'ụlọ ya, ma ose agaghị ekwe Chinedu eri ofe ahụ. O teere nna ya ukwu ofe ọzọ etinyeghị ihe karịrị mkpụrụ ose 6. O chere ogologo echiche banyere ofe ochie fọdụrụ. Emesịa, o kpebie na ya ga-aghafu ụfọdụ, were mmiri gbanyechie ụfọdụ. O mere nke a, ma ose na-afụrịrị n'ofe ahụ hinne. Nke ka nke, Akụbụ ụzọ siri na windo hụ ya, kpọọ ya, chetara ya na ịtụfu erimeri megidere iwu ya. Ọ bụ n'oge ezumike ka nke a mere. Akụbụ ụzọ chọrọ ịga njem. Ọ ga-anọ 1 izu ụka. Ka ọ na-apụ, o nyere Chinedu tọrọ ọ ga-eji mara garị, wepụtakwara ya erimeri ga-ezuru ya, ma ọ dọrọ ya aka na ntị ka ọ ghara imetụ ọka dị n'ubi aka. Naanị mango chara n'ụlọ akwụkwọ ka o nyere ya ikike ịta otu ọ masịrị ya. Mgbe Akụbụ ụzọ pụrụ, Chinedu nwere nnukwu afọ ojuju n'ihi na ọ na-atọ ụmụ odibo ụtọ nke ukwuu. Ma nna ha ukwu gaa njem ụbọchị ole na ole ka ha wee nwee ohere mee ihe ọbụla masịrị ha. 1 izu ụka Akụbụ ụzọ nọrọ n'ụzọ, Chinedu gbanwere n'ụzọ tụrụ mmadụ anya. Ọṅụ juru ya obi mgbe niile na-adị ya ka ọnwa ọhụrụ. Gbanịa na-esonye ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpa Akụ Eri Eri. Ndewo.